nkeji abụọ gafere elekere 11 n'Ozisa 96.1 FM Owerri gere akụkọ n'olu ala anyị. Aha m bụ Adaeze Ọpanyanwụ, onye mụ na ya ji akụkọ n'ụtụtụ abụọ. Chidewa Elube. Lekwa ọgwụgwụ okwu ndị ọrụ anyị isi akụkọ n'ụtụtụ a. Enyefeela Bishọp Lucius Ugoji iwe jụrụ ike ilekọta Owerri Archdiocese. Ụlọ ọrụ na-ahazi maka ime ntụliaka elu n'ala Naịjirịa agbatịkwuola ohere nyere ndị ala anyị iji debanye aha ha maka atụm vootu nke afọ na-abịa abịa. Anwụchiela ndị na-akụ akụrakụ mmanya ọkụ na steeti Akwa Ibom. E mere ka amata na a na-ebe mmadụ 8 ugbu a bụ ndị dibịa ahụike maka ebubo eboro ha ileghara Diego Maradona anya ya nwụrụ. Ị nwere ike iso gaa anyị ntị site n'ọnụ ụzọ anyị bụ www.ozisaradio.com nakwa nzirịta ozi soshal midia na Facebook Ozisa 96.1 FM na YouTube Ozisa 96.1 FM TV. Gere akụkọ ndị a na ndị ọzọ jụụ. Onye nnọchite anya Pope n'ala Naịjirịa bụ Antonio Filipazzi enyefeela Bishọp Lucius iwe jụrụ Ugoji ike n'aka ilekọta Owerri Archdiocese. Ọ bụ nnukwu ụkọchukwu na-elekọta Diocese Ụmụahịa ma bụrụ onye ozi na-elekọtakwa ụka Katọlik nọ na Mbaise, ebe ọ bụkwazi onye isi oche otu jikọtara ndị nnukwu ụkọchukwu n'ala Naịjirịa. N'otu aka bụkwa onye nọbụrụ n'isi na-elekọta Owerri Catholic Archdiocese bụ nnukwu ụkọchukwu Anthony John Valentine Obinna, bụkwanụ onye larala ezumike kpatara ejiri nyefee Lucius Ugoji ike n'aka. Na ya bụ emume nke na-aga ugbu a, ọtụtụ ndị mmadụ gbara ikpe na ya nke na ndị bụ isi ahụrụ gbago okwu bịara ya bụ mmemme, gụnyere aka na-achị steeti Imo bụ Gọvanọ Hope Uzodimma, aka chịburu steeti Anambra mgbe gara aga bụ Peter Obi ji ọkọlọtọ otu Labour Party azọkọ onyeisi ala n'afọ na-abịa abịa. Osote aka na-achị steeti Abịa bụ Udochukwu, ndị nnukwu ụkọchukwu, ndị ụkọchukwu, ndị sista, ndị agọrọchi niile tinyezikwara ọha na eze. A ga-ewetara gị akụkọ uju ọ bụrụ ma ya bụ gacha. Onyeisiala Muhammadu Buhari nọrọ ụnyaahụ bụ Wenezdee bata Kigali nke dị na mba Rwanda maka inwe nnọkọ ndị isi ọchịchị obodo nke 26. Ọgbakọ a ha nwere bụ nke bidoro na abalị nke 22 ọnwa Juun ruo abalị 26 ọnwa Juun afọ a. Ndị so nabata onyeisiala bụ minista mba Rwanda na-ahụ maka ikpe ziri ezi nakwa ihe metụtara ụmụ mmadụ bụ Emmanuel Ugirashekuja, nakwa kọmishọna dị elu mba Naịjirịa na-ahụ maka ndị nọ na mba Rwanda bụ Aishatu Musa. Ndị sonyere Buhari oge ọ bịara mba Rwanda bụ minista mba ofesi bụ Geoffrey Onyeama nakwa osote onye odeakwụkwọ mba Britain bụ Amina Mohammed. Isiokwu emume nke ha nwere afọ a bụ Delivering a Common Future, Connecting Innovation and Transforming. Akọwara na ndị ndu kwesịrị ime ihe ha kwesịrị na ịtọba nkwa otu Commonwealth na ịgbakwasa ụkwụ na oke rurula mmadụ, nkwalite akụnụba nakwa mmepe ga-adịgide. Onye isi oche otu ụlọ nzukọ omeiwu ala anyị nke na-ahụ maka ime ndọrọndọrọ ọchịchị bụ Aishatu Daku ekwupụtara n'ihu ndị omeiwu ihe ha gatara n'ozi edere ha n'ebe ndị na-ahazi maka ime ntụliaka elu n'ala Naịjirịa nọ. Nke a ka o kwupụtara n'ụnyaahụ bụ Wenezdee dịka onyeisi ha bụ Femi Gbajabiamila si nye ya na ntụziaka. Ya bụ nwaanyị mere ka amata na ndị ụlọ ọrụ na-ahụ maka ime
ntụliaka elu n'ala Naịjirịa agbatịkwuola ohere enyere ndị ala anyị iji debanye aha ha maka inweta akwụkwọ ikikere eji atụ vootu. Nke a bụkwanụ nke emere dịka a na-agwa ha ka ha hụ na emere ka ndị ala anyị niile tozuru oke ma nwekwa mmasị ịtụ vootu debanyecha aha ha. Onye ọrụ ala anyị na-ahụ maka ọrụ na inye ọrụ bụ Chris Ngige ekwupụtala dịka ha nwechara nnọkọ ndị bụ isi ahụrụ gbagogbu n'ala Naịjirịa banyere mkparịta ụka nke ha na otu chịkọtara ndị nkụzi mahadum nwere na nso nso a. O mere ka a mata na ya bụ mfanye aka n'ụkwụ nke ha gara kemgbe akwụsị bụkwa nke ga-atụrụ ọnụ n'oge na-adịghị anya. Ngige kwupụtara nke a ụnyaahụ bụ Wenezdee dịka ọ na-agwa ha okwu oge ha nwechara nnọkọ na isi ala anyị bụ Abuja. O siri kwuo, ọ bụghị na ọchịchị etiti enweghị ike ilebara okwu anya maọbụ mezuo ihe niile ndị nkụzi a chọrọ ka emere ha, kama na ọ bụ na ihe adịchaghị iji mee ihe otu ha siri chọọ. Ya mere o kwupụtara na ha ga-enwe nnọkọ n'ụbọchị taa iji kparịtakwuo nkata banyere ya bụ ọnọdụ nke o kwupụtara na a ga-egbocha mpụ ha niile site n'aka ọchịchị nke nọ ugbu a. O mere ka a mata na ihe a na-eko achịcha kemgbe afọ 13 gara aga banyere imere otu jikọtara ndị nkụzi mahadum ihe ha chọrọ bụkwanụ nke nọ na iwu ala anyị nke afọ 2009 bụ nke a ga-eleba n'anya ma dozie n'ụzọ o kwesịrị. Ya mere Ngige kpọkuru ndị niile nke a metụtara ka ha dere doo ma mekwa ihe niile ziri ezi dịka ha chọrọ ka ndị nkụzi laghachi n'ọrụ ha. Ndị ọrụ nchekwa jikọrọ onwe ha ọnụ akpọchiela mmadụ abụọ ndị eboro ebubo na ha tinyere aka na-arụpụta mmanya ọkụ iwu na-akwadoghị na Ikot Abia nke dị na Okon Eket Local Government na steeti Akwa Ibom. Otu a jikọrọ aka gụnyere ndị uwe ojii, ndị civil defense na ndị ọrụ nchekwa ndị nke ọzọ so minista na-ahụ maka obodo. Ndị nọ na obodo Eket Local Government bụkwa ndị sonyere oge akpọchiri ndị a na-eme arụ a. Onye isi uwe ojii nke dị na Eket bụ DSP Sunday Diha kọwara oge a na-agba ya ajụjụ ọnụ na a ga-akpọrọ ndị a mere arụ a gawa na ụlọ ndị uwe ojii. Onye isi oche nke local gọọmenti ahụ bụ Akaniye Tome kagburu maka mgbere ahịa na-ekwesị ma kọwaa na azụmahịa iwu na-akwadoghị bụ nke na-aga n'ihu n'obodo ahụ kemgbe afọ 5. A kpọpụọla ndị ala anyị ka ha ghara ịnọ n'ụjọ maọbụ nọrọ n'ịgba lụkalụka ịzụta mmanụ petrol. Nke a bụ dịka ụlọọrụ Independent Petroleum Marketers Association of Nigeria siri were kwupụta. Nke a ka ha mere ka amata ụnyaahụ bụ Wenezdee site n'aka onye isi oche ha bụ Elda Chinedu Okoronkwo, dịka o kwuru na ọnụego mmanụ petrol anọkwa otu ọ nọ dịka ọchịchị ala anyị si tinye ya, nke bụ $160 kwa lita ọbụla. O mere ka amata na enweghị mgbe ọbụla ejiri bulie ọnụego mmanụ ụgbọala dịka ọtụtụ ndị mmadụ na-ekwu, ebe emekwara ka amata na nke a bụkwa mmanụ nke nwere ike idoro ndị ala anyị ruo ihe dịka abalị 32 dị n'ihu. Ya mere ha kwupụtara na ọnụego a bụ $165 bụ otu ekwesịrị isi ree mmanụ ụgbọala gburugburu ala anyị, ebe ọ kpọkwuru ndị steeti Lagos ka ha mekwa ihe ibe ha na-eme, dịka onye odeakwụkwọ nke otu a kwupụtara na Mọnde na ebuliele ọnụego mmanụ petrol elu n'ọnụ dị $180. Ya mere ọ gwara ndị ala anyị ka ha wezụga onwe ha
n'ikwu okwu ụgha ma mee nke bụ eziokwu dịka mmanụ jupụtara n'ala. Akụkọ egwuregwu. Ndị ọrụ ahụike asatọ ga-ezukọ kpee ikpe ebubo nlegharị anya mpụ na ọnwụ onye na-akụrụ mba Argentina egwuregwu bụ Diego Maradona. Ọ kọwara na ewepụtabeghị ụbọchị a ga-ekpe ikpe ọzọ banyere ọnwụ Maradona, nke ndị ikpe si na ọ bụ n'ihi ihe mgbapụ anya site n'aka ndị na-elekọta ya, nke ha hapụrụ ya ka o ruo akara aka ya na ụlọ ọgwụ. Maradona bụ onye nke akọwara nwụrụ n'afọ 60 oge ọ nọ na-agbake n'ọrịa ụbụrụ isi nke ọbara gbakọrọ. Nke a bụ n'ihi oke ọgwụ ike nke ọ na-aṅụ. Ọ kọwakwara na nwoke a nwụrụ n'ihi obi nkoropụ. Onye magere akụkọ n'ụlọ ala anyị n'ụtụtụ a ọbụla ka ọha n'ọnụ na ha ndekọta bụ Anthony Anyanwụ na ndị na-enyere aka nchịkọta ma hazie akụkọ aka Chidera Elibu na mbụ Adaeze Anyanwụ jiri tụgharịa ma gụpụta ya n'asụsụ Igbo. Ndewo.